MLM get a bambo. Mba. Hey, no, getting her own quanya. Mba. Yes. Nkwanya. Quanya like this. Okay. We're for now, when I like a pilot of killers. Okay. Hey, the shakalana, this girl. Hey, leave it. Hey, oh, you make him here, eh? We're for now to welcome back of man. We're for now to welcome back of man. Enough, remember. Last one. I'm on 100. I'm moving more. When you want Pop on my hat, don't come out. Pop on my. When I face me, I face you, keep here. Oh, face me, I face you. Oh, compound. Oh, no compound. Our public yard. Our complete public yard. Our public yard. Our face me, I face you. Guess about our compound. Compound, our working. Huh? I will get in on a issue. Oh, passage. I jump on a passage also. When you're ready. Bring up so compound. Oh, my head is in a face me, I face you. Or take put on a paper and can never. Oh, anyway. First me, I face you. I heard you. I heard you. Maybe I face me, I face you. Don't forget that, Joe. I'm not going to be a Chileka. Come back. It's a baba. Don't forget that, Joe. No comment. Damn you. But I'm going to beg one so compound. Compound on a face me, I face you. Let head each. Whatever fast here. Yeah, but I phone on it. Lanya, you're not an apple at compound do now. The compound do now, you're not an apple. Guess up by your more, I may put to because I'm not able to compound do no, I may put to again. I'm not able. Now, here's again. But here's a golf, but here's a. It's a lepro. It's a map. Okay. Let him and every man is like this. Let him and register in a group. Nah, you guys are going to attack. Let him and register in a group and then let him register in a group. I'm a group. God win. Que group and register? I'm money in a room. Check out winning. Check out winning. Nwere said your man and association of days is info. God will not here. Therefore, Adam 26.
ị gara ụlọ akwụkwọ mahadum? Ụlọ akwụkwọ mahadum ị gara? Ụlọ akwụkwọ mahadum ị gara? GSS Oyibo. GSS Oyibo. Elekewo GSS Oyibo. Mahadum ka m gwara gị. Ịma ihe wụ mahadum n'Igbo? Mba. Ịma ihe wụ mahadum n'Igbo? Mahadum wụ ụlọ akwụkwọ university. Ị na-anụ ihe m na-agwa gị? University ka a na-akpọ mahadum n'asụsụ Igbo. Aga m university. Kebishina nọnyere m. Anọ m na Libya. Godwin. Onye power. If you are not around here, you tell me I sack you from this place. Sorry, sir. I sack you from this place. Are you mad? Sorry, boss. Get walk out of here. Onye power. Sorry, boss. Sorry, boss. Mba onye isi. I just njiri 1 or 2 n'aka. Them you. Onye power. Onye power. Yes. Aya, but here's again. Come to watcha. Yes, sir. Register ya. Okay, onye isi. Noted. You want your bag? Oh yeah, boy, state. Ebe na boy. He's on Eke. Ebe na is on Eke. Isaac Nwambele. Ịmụọla nwa n'ụlọ? Mba. Ka ihe mere na iji chọrọ ịlụ di? Esem hụ. Ka ihe mere na iji chọrọ ịlụ di, iji chọọ ịga ije di? Onwe elu na-achọ elugo m otu ma isi elu ọdịna. Ka obodo isi na-anọnyere m? Anọ m na Libya. Gịnị ka ị na-eme na Libya? Shagala, a na-akpọ ya klinik. Shagala. Ka onye kpọ gị gaa Libya? Oh, Charles. Charles onye ka ọwụ? Onye Bini. Kee otu o si kpọrọ gị gawa Libya? Eme m understand nka. Kee ka Charles si kpọrọ gị from nne gị na nna gị kpọga gị Libya? Ọ lụrụ gị alụ? Ka ọ gwara gị ka unu gaa ọrụ ashawo? Ka ọ gwara gị ka unu gaa ohi? Ka ọ gwara gị ka ele otu Charles si bịa kpọrọ gị na ụlọ nne gị na nna gị nọ na Ebonyi steeti gawa obodo Libya? Anọ m na Lagos, so ebe m na-arụ ọrụ. So one woman bịakwute m sị m ma nchọrọ mgbaga nchọrọ me travel si so otu ahụ ka o si connect ọmụte ya. Ka ihe gara na Libya mgbe ọ kpọrọ gị gaa Libya, ka ihe gara na Libya na-arụ dịka nwaanyị ewu? Agwagwa ngụ na Shagala. Ka ihe wụ Shagala? Ịma ihe ị ga-akọwara m Shagala n'asụsụ Igbo? Klinik. Ihucha ụlọ. Ọ ya ka na-akpọ Shagala? Yes. Nwa agbọghọ bịara ga Shagala n'obodo Libya. Ara ọgbara gị mgbe ị nọ obodo ahụ? Kara na-agba m. Iji ụkwụ gaa ka iji moto ka iji ụgbọelu? Eji m moto wee gaa. Iji moto? Akwụkwọ o ji adọ gị? Akwụkwọ a na-adọ m. Nne gị na nna gị ha ma na ị ga-ewere obodo Libya? Nne m ma. Nna gị ọma? Nna m anwụọla. Tai. Don't know. Anọla m. Ndo o? Chineke gọzie gị. Ha? Chineke gọzie gị.
gozie m na gịnị mere na nna gị anwụọla. N'ishiri m ndo. Na m shiri gị ndo. Then ngozi chọrọ ka agọzie m nna m nwụkwuo. This is my own that's mpa nwụkwuo. Onye dị Chineke gọzie m. Mba ịma nna m chere nunu. Calm down. Enwere iwe. Eleghị iji asị ka m ndo nke m. Na Chineke gọzie m. Ọnwụ ya ka ọ nwụrụ. Yes, m Chineke gọzie m na m gwara gị ndo. Enwere iwe. Ị ga-eyi pant? Ana m eyi pant. I like them, yeah. Ị na-alọtakwa Nigeria ka Otele nọ na Libya? Ana m anata. Ị na-agụrụ na-alọta n'ala? Afọ ole ka ị nọrọ n'ala obodo Libya? 5 years. Mgbe ị lọtara obodo nna gị Ebonyi steeti last year. ụmụ nwaanyị ole ka ị kpọrọ gaa Libya ahụ? I call anybody. Ụmụ nwoke ole bịara ala bịa gwa gị na ha chọrọ ịlụ gị kemgbe ị pụtara ụwa? Onwelo. Desi nekwu mụọ gị enwebe nwoke bịarala gwa gị okwu ọlụlụ? Onwelo. Akwa ịma na ọwụ ihe ọma? Nna agwa gị na onwelo. Ama m mana ọkwa ịma na ọwụghị ihe ọma? Ọkwa ịma na ọwụghị eguti na nwaanyị ga-anọ, nwafọ Igbo ga-anọ, nwoke ọbụla abịabesi ya I want to marry you. Ọkwa ịma na ọwụ ihe ọma and ị nọ at the age of 26 years. Agwago m bịa check ya distance so ndụ mmiri na-eme m. Onwe ihe ndị mmiri mere gị? Nsị gịnị? Ọ bụ na esi na onwe ihe na-eme m owe n'ibe. Onye gwara gị gaa cheke ya? Hapụgo na Nigeria wee gwa m. Na gịnị mere? Enyi m nwoke na-enye m nsogbu. Enyi gị nwoke bụ onye? Na mmiri. Ịwa ọchịchịalịa kwa izu ole ike ịwa ọchịchịalịa mana ịma na ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke Agbago. Subscribe or like ya get share ya. Awara ya agbago. Ịwa ọchịchịalịa get back get just know what ya taku share the game for what? Subscribe for this place Chineke Agbago. Huh? I'm not joking, my sister. Don't laugh here with me. You mean that Nenweghi? Ana m agwa gị ihe. Ichene nna tụrụ gị asị. Ọ na-emeti gị life ka ọwụ na mmiri ka ọ na-emeti gị ka ọ na-arụ. Ọ na-abịakwute m n'alụ. Gịnị ya nọ? Ọkwa n'ihe ọjọọ na. Our sister gịnị ya dị na mma m ugbu a? Godwin ya ga-amịala ndị mmiri ya nọrọ.